Joka ọwụna ndụ n'ọdịire n'aka ụlọ udo dị n'ọbịre onye ọbụla dozie ya ka iwe biri n'udo ire n'obere mpe mana ọ na-egbu nọ n'azọ onye ọbụla dozie ya ka iwe biri n'udo ire bụ ọkụ na-agba ọzara mana ọ bụ ya pekarịsịrị mpe na-arụ mmadụ ire na-etisa ire na-edozi ka anyị were nwayọọ soro n'ire anyị ka anyị wee biri n'udo ire n'opere mpe mana ọ bụ ọkụ na-agba ọzara nwa m onye ọbụla dozie ya ka anyị wee biri n'udo ọ mụrụ nwa nwere ọnụ gabi biko bie ya ọnụ ka anyị wee biri n'udo ebe ọ bụ na udo dị n'obi ire na-etisa ya ụmụnne m ka anyị biri n'udo ọkwa na-agwa ntị ma ntị anụ ebulisi n'ụwa ntị ezolo ka anyị were anya nke weso n'ile anyị nwa m ire bụ njọ n'ọdịire n'aka ụlọ udo dị n'ọdịire onye ọbụla dozie ya ka iwe biri n'udo ire n'obere mpe mana ọ na-egbu nọ n'azọ onye ọbụla dozie ya ka iwe biri n'udo onye mụtara onye na-ekwu oke ekwulekwu n'ụwa ya igwụla agwụ onye ọbụla belata ili aka ibili n'udo ilo na-edozi ire na-egbu mana ọnya pekarịsịrị mpe na-arụ mmadụ onye ọbụla bụ n'ili ya ọnwụ na ndụ n'ọbụ ire n'aka ụlọ udo dị n'ọbụ ire onye ọbụla dozi ire yo ka iwe biri n'udo ọnwụ
na ndụ n'ọdị ire n'aka ụlọ udo dị n'obire onye ọbụla dozie yo ka iwe biri n'udo ire n'obere mpe mana ọ na-egbu nọ n'azọ onye ọbụla dozie